ihe ọma mere n'onye ya mekwara ibe ya. Ndụ mmiri ndụ azụ, mmiri atara ma azụ anwụla. Ebe bere ugo bere, nke si ibe ya ebere nkwakwara ya kama azụ ebe ọ ga-ebe. Abụ Nwaada Unaeze Onyinyechi, onye na-ewetara unu emume onye Igbo. Onye Igbo bụ emume eji akwalite asụsụ, omenala na njirimara Igbo. Omenala Igbo ndị dịka iri ji, ọjị Igbo, ịgba mkpe, ịgba nkwụ, ahịa Igbo, ịgba mkpe, ọmụgwọ na omenala ndị ọzọ dị iche iche ejiri mara Igbo. Igbo nwekwara ihe a na-eri eri na ihe a na-aṅụ aṅụ. Ndị a na-aṅụ aṅụ ihe ndị dịka mmanya nkwụ na mmanya ngwọ. A na-akpọkwa ya pami, a na-akpọkwa ya mmanya ọcha. Echefukwana m ihe oriri ndị dịka ofe owere, ofe achara, ofe onugbu na ofe ndị ọzọ dị iche iche ejiri mara Igbo. Echefukwala na Igbo nwere ihe a na-akwụ agwọ na nke a na-ata asa eji ekpori ndụ n'ala Igbo. Ndị dịka ụgba gwọrọ agwọ, abacha gwọrọ agwọ, isi ewu, akịdị, ọkpa ewu na ihe ndị ọzọ gwọrọ agwọ eji ekpori ndụ n'ala Igbo. Igbo nwekwara mgbọrọgwụ na mkpa akwụkwọ eji akọ ọrịa isi akwụkwọ. Echefukwala n'oge mbụ na mgbọrọgwụ ndị a na-aka ndị nne nna anyị ji na-agwọ ọrịa tupu ndị ọcha wee butere anyị ọgwụ bekee. Ngwanụ, ihe ndị a na ndị ọzọ ka onye Igbo ga na-ewetara unu na ngwụcha izu ọbụla. Echefukwala na Igbo amaka. Biko, ebe na ebe ọbụla nọ, ekwekwele ka omenala nwụọ n'aka gị, ekwekwele ka omenala Igbo nwụọ n'aka gị. Gbaa mbọ na-asụ Igbo, gbaa mbọ kwalite omenala gị. Biko, ebe ọbụla nọ, tinye aka ka anyị kwalite asụsụ anyị, ka anyị kwalite njirimara anyị, ka anyị kwalite omenala Igbo. Igbo amaka. Biko, ebe ọbụla ị hụrụ m, kpọọ m onye Igbo maka na abụ m onye Igbo. Igbo amaka. Echefukwala ịpịnye aka na mgbaramgba ahụ n'ebe ahụ iji gosi na ị na-eso anyị na ihe omume anyị na-eme n'ụbọchị izu ọbụla. Ndewo.